Thank you, sir. You mara ogbo nna gị. Ị na-akpọkwa m. Hello? Ọ gị nwe ji arụrụ arụ na plantain. Chelukwe m na gate anwụ ikwu. Nlu ebe anwa 2 minutes ma afọrọ gị nlichepi agụdịkwa m n'arụ. Agụdị m n'arụ. Hey. Hello, madam. I'm na gate girl. I do your gate now. Why na nkwado? Kem kpọrọ ya since. Kita ka ịma na ike yiri akwa. Hey. Hey. Ọkwa gị nwe SOP. Put in here inside, please, now, eh? Madam, biko ọ bụrụ onye ọbụla unu fụ na-achọ ka unu tapịa. Ọ bụrụ iwu na ị ga-ata m. Ọ adị m ebi odolo ndụ anwa. Ọlụ m bụ ideliver gị SOP tissue, SOP serviette and SOP table water. Ọ ọlụ m ka ọ bụ. Okay, in my pride, the rude and arrogant. Hey, na me kwere ka ịta m onye bụ na ndị nwe pride. Onye bụ na ndị kwu rude. Ọ gịnị dị? Unu echọrọ onye ọbụla fụ na-atapịa. Ihe akụ nji wee dalụ ndị otu anyị na-eme delivery tapịa si onwe ma ihe ọ na-eme. Chenu ga-ata m kwunsi ata ndị otu anyị abịa maybe set standard. And next time mma agwa mma kwe deliver gị ha ini dize SOP product. I contact the head office anyị n'Owerri. Ebe ọbụla ị na-edeliver gị ha. Inugo. Ọ gịnị dị? Onye ọbụla unu fụ na-achọ ka ntapịa. Akpọchukwu n'ime iru ụtụtụ. Mbutere gị inside. Etapụ m ihe na-ekweru m egwu. Madam, jide balance, nwere ihe nji eme ọ. Lie olu lie isi ego. Onye ọbụla unu fụ na-achọ ka unu tapịa. Ọ ka esi eme, ọ dị mma.